ụlọọrụ Nigerian Security na Civil Defense Corps anagaha nke Anambra State anwụchikogo mmadụ asatọ a na-enyo enyo na ha ji ụgbọala wee na-ebu ma na-ekesasị mmanụ eji akwa ụgbọala nke Adigboroja ya ma bụrụkwazịa nke ụlọọrụ a kwuru na ha ma nnabatazi ya bụ onye isi nke ụlọọrụ a na Anambra State Maazị Chikere Chukwudi bụ onye kwuputere nke a oge ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ọka ka Chibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ọka ka Maazị Chukwudi mere ka mata na ndị otu ya nwụchikọrọ mmadụ 4 nke aha ha gụnyere Ahmed Luka, Mohammed Sani, John Sari nakwa Ali Ahmed Jafra, ndị bụ ụmụ nwoke ma bụkwara ndị si obodo Nasarawa steeti n'ebe a kpọrọ Immigration Junction n'Ọka ka ha bụ ụgbọala tanka nke bụ mmanụ dị ogo lita 40,000 ma kwue na ya bụ ụgbọala tanka nke ha ji buru mmanụ ahụ bụ nke nwere akara eji mara ya dịka Nasarawa KRV 825XB ebe Jerry Aga onye si Nasarawa, Christian Asa, James Teso na Silas Motoko ndị bụkwa ụmụ nwoke bụ ndị Benue steeti bụ ndị anwụchikọrọ na ogige ebe na-ele mmanụ na Ụmụokpu Ọka ka ha na-agbagharị mmanụ site na ime ala na-agbanya n'ime ụgbọala tanka nke bụkwa akara Bauchi 595 SR ma mee ka amata na ha jidekwere ndị ahụ ebe ha ji igwe eji agbafu mmiri nke oyibo kpọrọ pumping machine nakwa ihe ndị ọzọ ha ji akpa yabalụ. Ya bụ onye isi mere ka amata na ya bụ nwụchikọ ha nwụchisiri ndị a niile bụ ndị ọnyakpa eni ozu bụ nke pụtara ihe dịka mbọ ya na-agba kemgbe ya bịara Anambra steeti iji hụ na achụpụsịrị ndị omekome na ndị ajọ mmadụ niile na steeti a. Maazị Chukwudi gara n'ihu lụtụ aka maka mbọ ha na-agba iji fụ na ndị niile ahụ na-emebisi ihe gọọmenti makwa mmanụ bụ nke ọ kọwara na-enye gọọmenti etiti ego bụ ndị ha chụfusiri. Ọ gara n'ihu tozie gọvanọ Chukwuma Soludo nakwa onye isi ha izugbe na Naịjirịa bụ Dr. Ahmed Audi maka mbọ ha na-agba inye aka hụ na ọlụ ha na-aga nke ọma na steeti a ma kwe nkwa na ha ga na-alụ ọlụ etu o kwesịrị iji hụ na ndị bi na steeti a na-alarị ụjụ na-enweghị nsogbu ọbụla. Otu onye n'ime ndị ahụ anwụchikọrọ bụ Maazị John Sari gwara ABS na ya so ụgbọala tanka bụ nke bụ mmanụ ahụ si steeti a na-aga ebe ọzọ ọ na-enweghị ike gwa ndị ABS. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.